Enyere m akwụkwọ na-eside nke gị ka eside nke ma ọ dị na be m egosikwugo m ya oyi nwaanyị ka m kpọtara ya ka m bịa gosi ya na ngorun ka ezi ka e butere m akwụkwọ ka enwe m ya na be m akwụkwọ enyego m ya so onye na-akọrọ na gosi wepụ aka wepụ n'aka na ana ntị geenụ m ntị unu afụrụ onye ọbụla tụliala unu bịa lesi unu ana ebe a ba na mụ si unu n'ọnya nwanwana wee nye unu mpempe akwụkwọ m na-amara ebe o si wee dete chụbakwa na ya nata na ya ego unu na afọ na-ekwu maka na ife nji agwala ya unu bụ nwa anwụ ọzọ gafete ebe a were fu unu na ana m njinye unu na-abụ egwu n'anya unu ananụ ife m ekwu njinye unu na-abụ egwu ọkwụ na ahafụ ife dere ya ị na-ahafụ ife dere na ya nwa mbosi ọzọ bịa ebe a wee funu na ana m ife ga-eme unu na-apụ ọmadụ unu mma na-arụ nwa mbosi ọzọ funu na ana m ife ga-eme unu Kodifa amajunu kefu na-ekwu na ofu onye nzuzu wayo gulunu wayo wele su na ofu ani ọ na-ebo ofu ani una mabulu ya unu fulani una ajụ ajụjụ unu wee mabulu ani maka gịnị maka unu fu ya ọ dị cheap ya bụ ndị oyibo na-akpọ greed o greed na-emu na ibuo anya ukwu
unu wayo ọkwa ifo daman mmechasịa daman ihe n'ụwa anụ ụwa ụzọ ya pụta ọnụ onye afịa na-aza tesi ọ na-agba eziokwu ka m na-agwa gị onwebeghị ihe ọfụ m ga-eme ya ihe ya egosi in fact ọ ga-akwụ m ụgwọ akwụọ ya dọbụl ihe na-ewe m iwe egwu na mma akpọ ka ọ na-aza m ana m akpọ ya ọ na-aza m maka chi nwa kpata nwoke aka ihe mmemme ya hapụrụ m ka m je wetu obi ife dị ọkụ ya jụọ oyi wetugodo n'obi ma ife mee onigo ego bụ onigo ego unu onwekwe ihe unu ga-eme ya unu tigo mkpu from today ruo echi ego na ma mpụta ọ nago bụ na ọ nago ogerikwa nke m n'afọ asị m gwetu obi imafe ya eme mma agwa di m unu mara di m nọ into real estate ka m kọwatara ya ka ọmaka ga-esi wee nyoba ife a maka na anyị ji iwe anyị eme ihe ndị gọọmenti kwesịrị ime ọma ndịkwa mma unu wetugodo obi mụọ ebe a m nọgodo iwe unu na-ewegodi m unu fụrụ anyị anụ na-ajụrụ ajụjụ na afụ anyị maka unu fụrụ ọ dị chip ụdagbabulu anyị mmadụ egwu unu were letu na anyị unu ebe ofu anyị Chineke ekwenye ihe ọjọọ unu ibu ofu anyị ihe atọkwa m amụ ụbọchị na ọ resicha beauty bịara esi m Quer que o número? Não. Ok, voilà. Olisa, eu vou chutar lá pra bater. Eu vou chutar lá pra bater. Ela tá muito lá na prova de me fugir lá. Ei, mba, kusudio kwa. Kadu do kudi ha. Ana zori eba. Inu ke ba sine zori na compound that before. Ya, awru kwa ke just I like romo de wine na ho. Stop kwa ya ho. Kenki na ku na to zori ashe. Na social property. Ela tá muito lá na prova de me fugir lá. Oh, que de here. Check. Onye zuru ya property nala. Onye zuru ya. Ya matakwa God is God. God is God. Oh. Hey! Property. Iya kwezioku. Nda akpụkpala ihe niile nọ n'ụlọ Jude. Ị na-asị m nọ izo. Uwe ibetala. Nwatakwa m agbashi. Ọbịa ụnụ ya. Ọbịa ihe m na-agwa gị. Ana m agwa gị ihe mgbe ọbụla n'ụlọ a ndị oyi gị ihe na-adị akpọta ibe ịkpọrọ ma ndị ji siga n'aka ma ndị ji anwụrụ n'aka ma ndị ji ihe niile ị na-ebubata ha ekwesịrị onye ọbụla na-abata na kọmpand a amara onye ọhụụ mgbe niile na-akpọta ndị hichara ndị ohi ndị kwesịrị ịbata na ya ada kwesịrị ịwụ ndị ama ama mgbe niile ị na-akpụ ugbu a na ka onye ga-ejide ezugogo iri na ka onye ga-ejide enwe onye ama ga-eji n'aka ngwala onye anya onye abatara na kọmpand onye oyiri onye ohi onye ohi ka ihe ga-eji ma n'ọbụrụ gị onye si n'ọbụrụ gị ka ihe gosi n'ọbụrụ gị na Jude na ihe ị ga-eme na ị ga-agbapụ ọsọ na ka ijewe na nke ndị uwe ojii ka ije gwa ha na ndị ori zukwara gị adịghị ama maka ọ ghara iwe onye zuru gị ori ya na o nwere ike ji ire ya nwee ihe o menwere na-abanye na nsogbu abịa jide gị si na isokwu zuo ya bụ oyi so ngwa ị ga-agbara na ka ijewe ọkwa ihe ị ga-eme enwere ihe ekwuru ka aka m ga-eme isi ọya ka m ga-eme bịa obere ihe m gwara gị na ị gbara na agawa aga chere m ga-agara gị na nke ndị uwe ojii aga na n'ide ịmakwa ụdịrị BP gị rise na ị nwere ike pụọ n'ụzọ dagbuo
Kan gara gi ke kwadi ihe ke ihe mjiburu nebo. Ke mjiburu nebo ke lem zuru ya. nje nkworo. Ma ego lem zuru ya. Nani le zuru ya amatakwala account is gone. Na ihe ga-eme na ngara odi ana nkworo gị ma ụgwọ registara gị case ma ihe niile gwa ndị police na ibu nebo m ka ezi ihe m na-arụ ọkwa nebo gị ka m bụ. Don't worry ị ga-relax na ị ka ngwa gị nwa ị hụrụ gị ị ga-akwụsị ịgba mmiri free na this compound maka mmiri na-abịa agba amazi onye nwe onye anọkata ezu ori ka ụdị mmadụ dị ka gị na-enwe ka ebe isi ghara iyi onye ohi na ịma na ihiri onye ohi Ezulomoli. ngwa ụla Ezulomoli. ụla na ọ dịla too much si ebe a na-apụ Ezulomoli abụla m ozulu. ọkachi ebe ọ pụọ na-agwa gị na-asị izuru ori ka ihe a ga-eji si na izuru ori onye dị ka onye ohi si na ezuru m ori ajụbedị ga-ajụ isi na ezuru m ori ọ otu a ka esi ama onye nwe onye ori ka onye kwuru ihe a na ọnụnụ fefere ke ndị dị ihe a ọ ndị kwa ya dị ihe a ka ọ gịnị ụlọ na chi bido abụ ka m nụkwa fim n'ọnụ unu again azụ na ọtụtụ okwu adị n'ụka mgbe enwela ihe ala ndị ngosiri gị ịma asị a na-ekwu ekwu a na-eme ọ ndị gbara mperete ka ị ka m na laik ị na-eresi ala ndị gbara mperete ka ị ka m na laikiri m na-eji ezigbo ego isi ụta gacha ụta gburugburu ebe a niile nye m ego ka mgbagoro ego m ga-ere ya ka ọ dị n'aka mana ị ga-ebulikwa nka zote ya ipe ka n'isi kash first two ga-ege me mụ na my client na-akpa ị ga-emere m transfer ụmụaka agbasala skul nna kedu kedu ihe na-eme ya Festus ọwụ nwa nwaanyị a na-ere kunu na street a nwaanyị ole na-ere kunu do you know who you are speaking with ọwụ nwa ara speak ya ihe ahụ my client mgbata ka ọ bịa gala n'ebe a na-akọ eri oke nwa klaasị nwa gị nwanne gị client m baba what is this what is all this why are you insulting me ọga nna m kam da eweliwe ebe onye na-akpọ ọga Festus kedu ihe ọwara na-agba gị isi onye awụ onye ọwara na-agba gị ọwa nke ka mma ji ma wara na-agba gị ihe ma client gbata ka ọ gala na-akọ eri ebe a taa mechego ịchọrọkwa gị mma ihe na omekwe gị you just call me and be ọga m si hapụ okwu a ka m hazie ya ekwulu okwu tụga ekwulu okwu o gbabem Festus chekwa o gị resi ụmụ mmụọ ala gị resikwa ụmụ mmadụ ala so enwere nnọọ ndị ahụ do client m ka ị kpọrọ ya classmate ị ga-ahụ ya wụrụ nwa mpatakan ime onye ahụ nwa mkpọrọ ime onye ahụ onye ka ọwụ na-awụdị nwa biri ife ile onye ka onye awụ na-awụdị mkpọmkpọ emile asị m gị ozugbo na butuo hapụ onye a hapụ ya ka m hazie ya ị ga-esi nga ugbo apụ iyelu ụbụbara ama iyelu oke ọcha abaga na mmiri ma ga-esiri n'ala na nga ugbo apụ ebute ozu gị n'ime ala m were gị gbaa futbọọlụ maka otu ka m ga-esi otu gbachalie gị elu otu ị gịda laik ozugbo ugbo ọgụ maka m ga-asọ ozugbo lekwa onye m kpọtara ga-abịa ize ala nga agala ma ndị nga ha wụ ndị ogbo sọsọ onye ewe onye na-ejisi ikere ekwutụta ụka ntakịrị na famili ha niile wụ dep and dump a na-asa ala ebe a ga-arụ achọghị ịrụ kọmpanị ebe a na-agwọ ndị ara na ndị ogbo ihe etuga ha ala ihe nna m don't be offended ngwa sebapụ Festus sebapụ out ngwa ka anyị na-emebe ọga Singapore onye wụ ala ma gị na-ajọ tụtọ onye wụ what is all this me ala gole what is all this ala nka ala bụ me what is all this ọga sebapụ what is all this sebapụ me ka ile anya dị makwa nkwotu isi lego manya na ndebe gị yo ndebe gị yo ị na-achị m gwa nna m eweniwe ni na na-eche m kemgbe ọ trafik ewe na gị afa m bụ Sherry anụgo m akụkọ gbasara gị nwa akụkọ gbasara otu a na gị si ebu umu ndị mmadụ na-egogasị ana ha na-akọlụ m n'ọfịs ụta afa gị sọsọ afa gị na-ewu n'ọfịs ana gị dị at a very nice site ine houses as in you're so good at what you're doing. So ogam wee si na mbiko na mbia nọchiri ya ogam chọrọ igo 7 hectares of land. I'm telling you o wee si mbia nọchiri ya na mbia godi ka mfugodi ana nwa so at mfugozie ya mbiazi office ngwazie ya si nekwa so
I no go gbasara na gi too much and that is very very good. Onye go na gade regret ya. Nwesi ka mbia ka mfukane wita anya ma ebo. Fukwan gi nwa bụ mmadụ na akpụkwa n'afọ oge ọbụla. Na mba na mekele Chineke ka uso niile nke ndị agha obinigwe nke atọ onye gara ije n'elu mmiri kpokpo onyụkọ onye onye kpọrọ m oku n'ọrụ maka ọsọ akara aka m n'ala ka ọdụ destiny onto the ground. So ya nwakpọrọ m oku a ada aha m na-akwa ebe niile naanị ụfọdụ na gị nwa nụrụ aha m bịawa ọwụ na ihe ọma ka ọwụ ebe niile ụna m ebe niile. So ekele dịrị Chineke ihe mere n'ụwa ala nọ enwere m ala ọtụtụ ala o dipendeziri ka mara nke ego ole ị chọrọ ka marazi ebe m ga-akpọga. My boss na-ene anya about 70 to 100 million naira. Yes. O chọrọ igo anabụla ibu. Ya ka isi ka ime invest onye I trust onye akara ka ya dị very strong. Yes, onye akara ka ya nọ n'ala. Exactly. Nsogbu anọdụ. N'ala ka anyị shiri n'ala ka anyị ga-alakwa. Oh, serious? Meanwhile, for your company? Ọmụwa ka a na-akpọ Festus Entrepreneur Intercontinental Dishes Furniture International. Maka ebe echiche m nọ karịrị aka over. Nna m ga-agụkwa international. Lekwego onye ga-eti international ele n'isi aha m. Ibukwa ezigbote nnukwu mmadụ. Wow, that's good. That's good. So bịa mma akpọ gị aga mana tupu anyị agaba ị ga-akwụ ụgwọ eji eji ala ihe na-akpọ ya ego eji egosi ala nke a na-akpọ agent fee. Ogo nekwa nkụ na nakwa agent fee. Mụ na anakwa 40 na 30 depend ote m na onye ahụ shiri nwe rapport. For agent fee nwa. Yes, mana ote m shiri lele gị iwe ezigbo mmadụ nyezie m 15. Nsogbu mme ego dị gị 20. Igosi gị na obiọma na-akpa m maka na ife nne m nụgasị maka afa gị. Ego kwa ego ụwa. Ego ma nsị mụ na gị ngwa ka anyị ga ka m fụzie n'ana nwa ọ dị nso ebe a. Enwe nke just ka m gosigodo gị ndị ke nọ nso. Ọkailitu. Ka anyị na-aga. Ala na-ekwele m ya ọtụtụrụ so many monies. Which of them? This one or? Nke ke ụkwa for sale mana ke enwere onye m demere ne onye ka anọdụ na Nigeria ọ na-ese mbe ego na ka bụ nke kpọtam ka mfụ ka nke m chọrọ ka ihu ala ọ ga-awụ gị ihe nwere ihe ọbụla ị chọrọ ịrụ n'ala na aka ha. I can see all the very big. Gị chọrọ ịrụ hotel ọ ga-aba gị chọkwa ịrụ ụlọ ọgwụ ọ ga-aba gị chọrọ ịrụ nga na-abịa agbatị ahụ nga ndị mmadụ na-abịa emeji miss
ọ ga-aba ihe ọbụla ị chọrọ ịrụ ọgwụrụ m even enwe ndị na-eme ha ziri ala ha ji mpaghara ya rụọ mọchara ndị ọrụ ụlọ ọgwụ ọrụkwa cemetery ihe ọbụla ị chọrọ ịrụ nga ọ ga-aba Anugom, it's fine. Afugom the land, all the very big. And this is actually... Jidegodiri m ihe ka anyị ka anyị mesọọ ya ka ịhụ na o zuru ezu. You can see my measurement of your land. Ka ịhụ ya ụfọdụ ndị wụ Thomas agwa ha nta gwaghị madam ka anyị mesọọ jide. Is this necessary? Ọ dị mma jide. Oh gosh, I'm not cut up for this. Jidegodiri m ihe a. Are you kidding me? Nah, don't keep that thing on the floor. Don't say nani. Na last. No way, babe. Madam, that's the last. Ka ije aka go confirm on ihe am na-ekwu eziokwu. Oh Jesus. Ngwa wetuo ya n'ala. I should bend down. Hulalo temsi, hulalo dala kwa ala go. Hulalo, ele hedre n'ọnụ kego. Ele hedre nga. Chekere m hedre na isi ebe. 10. Ele to shi wa ha 10. It's 10. That's what I'm seeing here. What the one? I get Why am I doing this? Why am I doing this? Oh guys, me with 60 by 60. Then it's 60 by 60. Madam, you ele ta get sha I get the one I got 10. Ele ti he shi ikesha wo. Itare ya se le pe bi kwesiri ijide. Oga, akuya ba na gi. Oga, ina na gi abi. Ani ma onodi. Please, can we go straight to the business? What did he share on guy na aga ha? I have heard. Afugomia with my both eyes. The land is big, very big. Mana wem choreju biko ke akwụkwọ gosi na anụ ndị government emego ya approve. Like ka akwụkwọ gosi ya. Akwụkwọ niile arụrụ na ya. Eme ha mana enwetene ịchọ enwe depend ihe ị chọrọ ịrụ. Mgbe ị ga-arụ ya na gọọmenti ga-abịa were katapila bushiri akwụkwọ ke ha. Akwụkwọ gịnị ka na-ebushiri? Akwụkwọ a na-eji eme manure. Ke akwụkwọ nke iche na na-ekwu. Ihe niile nụrụ n'ime. Chineke man. Nna kafa gị, what is your name again? I'm Festus. Festus. Okay. Festus. I said, let me repeat myself. Ke akwụkwọ gosiri papers kam na-ekwu ọbụrụ leaves kam na-ajụ gị. Ke akwụkwọ gosi na this land they are approved by the government, not the genuine. Ke akwụkwọ gosiri ya papers, documents. Do you know what documents are? Documents, papers, not leaves, not these green leaves. Ke akwụkwọ gosi na this land are they go approved by the government and is genuine. Okay. Ihe niile ndị awo ndị mmadụ even onye zuru nka o jukwuru ụdị ajụjụ ejiri mana ihe niile ndị awo ihe niile ndị anọcha na kọmputa ugbu a da mewezi achịra ihe na-agawa gị baa kọmputa ihe ọbụla ị chọrọ gị pịọ na-apụsịta gọọmenti agbalịala o mee ihe niile ya dịra ya Oh, m na-aga kọmputa ga weta document for this land. ọnụ gọọmenti aga m eme ke nke izi gị ụgbọ n'aka kem ihe ọla gbasara m n'aka ọ gị nye ha na m ego ala awụrụla ke gị enwezi ọbụla ị chọrọ n'aka gọọmenti ị gakwuru ha anye gị So m go na kita nwa ọkụ ga-enye m igosi na anụ adị genuine. Ego ị nyere m na-akwụ ịga m ụgwọ n'aka enwedị akwụkwọ ọdọ ọwa akwụkwọ ego ahụ esobe ị nyere m ego ọ wụrụla ala gị Okay, fine. emekwe ya na town eme ya na village ebe a da eme All right, no problem. Now let me ask another question. Get the survey plan with beacon for this land. Okay, ala nwoke bitcoin ahụ nwoke ka ho jikwa m ụgwọ o ji from ụgwọ 300,000 ala ya wee ebe ebe anụ ụlọ ọ nke ya that ebe a mmiri nọ because nwunye na-eme ihe mmiri nwunye nwaanyị Oga, onwe ihe na-eme gị n'isi? Onwe ihe na-eme gị n'isi? Like isi gị ozuru oke? Ọ bụ ejiri m onye nwoke bitcoin ele ala ka m na-esi gosi lekwa ebe onye bitcoin I didn't say bitcoin. I said survey plan with beacon for this land. Did I say bitcoin? Did I say bitcoin? Oh, ihe juga m. Ya nwere otu isiri si aghọtachadị m ya. Ọ bụ ọnwa m eliri mgbe birthday m ọnwa nọ gba 24 ọ mgbe m ga-eme birthday m erubed ọ mgbe a mụrụ m ihe niile ndị a na-emechi include n'akwụkwọ ihe a ihe ndị ahụ ihe ga-anata gọọmenti n'aka kọsị register gọọmenti register. Hello. Yeah, I know my banwa. Okay. I forgot the land, and I've seen what I'm here to see. I'm with the man, yes. Everything is fine. Don't worry, I'm coming over. Nah, biakita. Oh, don't worry. I forgot my Therefor. Don't worry, I'm coming. What is the account number? 002. Oga, I'll see you later. Oga, I will come and see you later. Ana rush ya rush. You nwere ke ozugbo na apụlụ ogbo onye ọzọ idem ụkwụ nga. Madam, ị kwesịrị ikwe ga n'ụgwọ. Ala na abụkwa ya abụọ.
onye ọzọ bi ụgba ya narakwa ego ya ọ bụrụ ị ga-akwa ego ụgwọ gị sị na enye onyinye Festus yo wotere egen jaba. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray!